Dịka nwa Igbo, enwere ọtụtụ ụzọ ndị Igbo si akparịta nkata, nke gụnyere ilu. A sị na ilu bụ mmanụ ndị Igbo ji elu okwu, na onye ọbụla atụọla ilu ma kọwara ya, ịmara na ego eji eru nne ya fụrụ ọhịa. Asị m ka njụọ, ọ bụ sọ nne ya? Mbanụ, ọ bụrụkwa na atụọla nna ya ilu ma kọwara ya, gịnị ga-eme? Ngwa ka anyị hapụ ya. Ụzọ ọzọ bụ okwu ntabi ire. Ngwa ka njụọ gị, gị bụ nwa Igbo, ị ma ihe bụ okwu ntabi ire? Ị ga-agụnwu ya? Ngwa ka anyị nwalee. Okwu ntabi ire gụnyere, ka anyị nye ọmụmaatụ: nwoke na-akwa akwachi na-akwa akwachi na ọkọcha yiri akwacha n'elu akwachi kwara akwa. Nwoke na-akwa akwachi na-akwa akwachi na ọkọcha yiri akwacha n'elu akwachi kwara akwa. Nwoke na-akwa akwachi na-akwa akwachi na ọkọcha yiri akwacha n'elu akwachi kwara akwa. Nke abụọ, ị na-eme ka mkpi ipuru mpi mkpi puru, ị na-eme ka mkpi ipuru mpi mkpi puru, ị na-eme ka mkpi ipuru mpi mkpi puru. Ọ bụrụ na ị ga-emenwu ya, ngwa tinye aka n'akara ngalaba mgbasa ozi a, ngwa gbasaa ya ma mee nke gị ka anyị mara onye kaala were eme ya. Echefukwana na anyị bụ nwa Igbo. Ihe niile anyị ga na-akọ bụ ihe gbasara Igbo. Ihe niile anyị ga na-agbasa bụ ihe gbasara Igbo. Kụziere ụmụ gị ihe gbasara Igbo. Kụziere ụmụ gị abịchịdị. Kụziere ụmụ gị na enwere ihe dịka abịdị Igbo nke eji ede okwu. Esokwana na ndị na-amụ nwa ma baa nwa ha aha oyibo, ị gaghị aba nwa gị aha Igbo. Esokwana na ndị na-amụ nwa gị na-akpọ nwa gị afọ oyibo ya, ị gaghị akpọ nwa gị aha Igbo. Esokwana na ndị na-amụ nwa ị na-akụziri nwa gị asụsụ oyibo, ị gaghị akụziri nwa gị asụsụ Igbo. Esokwana na ụmụ nwoke na-aga n'obodo ndị ọcha lụọ nwaanyị, ha agaghị agwa ụmụ ha ebe ha si bịa, ha agaghị akpọnata ụmụ ha ụlọ, ha agaghịkwa na-enye ụmụ ha aha Igbo ha. Soro na ndị ahụ, ndị na-akwalite Igbo, ndị na-eme ka ihe gbasara Igbo dị mma, ndị na-anaghị echefu ebe anyị siri bịa, ndị na-ewelite obodo anyị ka obodo anyị bụrụ ọpụrụ iche n'ebe obodo ndị ọzọ nọ.